When they joke, Kalom joke. I'm going to get a receipt. Maybe I didn't have Adoration Child Trading Company Nigeria. I repeat my question on Doka. Money on any reality to that Fiona Bog. When Ian Jurunobu. Tell me one thing we gain from Mobile that is bigger than second Niger Bridge Buhari gave to us. Mobile cannot over 30 years na need. One was also a demon be na rura na hotel. Ya see a demon, ya see eba aposi amba. Then I have a eba geru no a pastor na make crusade me ho chinyo do mo invite. Me gozo cake invite. Me invite. It's no free. Business. Not business. Him on since Ezeaku hit in that crusade when we crusade me last year. Him crusade last year. Makano man am the one man be no with 100,000. Man I wages also no before Jido. Ndo anati I credit this. Ikwe just ikwe na defi na bona nchori bundi igbo chandum obuni mo defi na yam furu obuni no furu ndo kame mgbe na ejoke kalom joka amu ikuku mo tere ge receipt maybe the Adoration Child Trading Company Nigeria. Adoration the first receipt in Binando man Adoration Child Trading Company Nigeria amu ikuku kan wo ani me bi do na mpo obugida abuburo ni enugu bro na 90 mile brother dị ka eriri agụ na egbe kpopụta chaplet bụ na-eme ka ọnwụ ha kpegide ebere aha dịzi ka ozu kpopụta chaplet ekene mara jupụta na grace sewa na anyị na-ekpe 10 ticket o nwere ekpekete ekpere mgbe ahụ 20 ticket ekpeketezi ekele Maria jupụta na grace sewa na regide ngo n'etiti kpo n'others na afọ gị Jesu Maria danso ne nke Chukwu yọbara ha bụ ndị nja ya oketa mana ọnwụ ha na ekpe nyanwa bụrụze ka return waze de ekpere back nyanwa ya na-ekpezi Maria danso yọbara ha ya oketa mana unu nwe ekpezi ekene Maria na chaplet ọ bụla eship na China nwere tax ego na Chinese government na-ewe n'isi baje dozi befa na Africa ndị una na-agba each chaplet ọ bụla igoro ana m agwa gị azụ onye Igbo n'iru aja na Igbo each chaplet ọ bụla igoro azụ onye Igbo enwere ego ninye ndị China na their tax ha wee dozie befa ka bụ tax bụ revenue government na China ịghọtago onye tax revenue government na generate each village each chaplet ọ bụla igotere taro na China nwere ego ne tax ego each chaplet kwụ na China before ruga ka ndị kwụrụ the tax ọkụma bụ onye ojii na-ego ya ikocha akwa na UN na-ekpo ne chaplet mama wee sebụrụ gwa Maria ọ gwara ya n'Enugu ngwo onye ọgwụ Fulani na-egbu. So you don't know that each chaplet you buy from Chinese there is tax that Chinese are taking from each chaplet that they are shipping for you, and the government of Chinese will take that tax from you, use it to build their land. Now you start using the chaplet to remove poverty in your land. Just where that no song can go gota where that but I wait drill just in one man go one say borongi send you me nka now rabashinda karabas ejemu somewhere no zo one where for be ha na emeje say borom gi a my brother eburu Jesus otu a na ya as na nwa atụrụ koro n'obe eburu nwa atụrụ na ndocha nwe sense I swear oyibo kwadoro akpodo before ha bia. My brother said I should speak English because I'm going to I'm not so Igbo. Now, my brother said I should speak English. I want to explain this in Igbo. I'll still explain it in English. Please don't be offended. My brother, please listen to me. I go one place last week for my side. Catholic people, they were carrying Jesus like this, moving around their communities. If they work out small, they go kneel down. Do you know how they kneel down? Now the small boy will carry the Jesus there like this. He will carry him, they go there sing. He died for their sin. He was crucified on the cross. Once that boy turned the Jesus to those people, to the congregation following them, those people will bow down before that statue of the white man. That is power of slavery. This is RMG. We both plan it very well. They don't carry African ancestor. Now Jesus or Igbo picture they carry. If the guy come back and place the picture before those people follow him, all of them will bow down. For Igbo, you are just reducing yourself to nothing before the white people. You are not bowing down to any useless god from Europe. People that enslaved you, people that enslaved your forefather, now they are your god. Shame no they catch you. Shame no they catch you. So I repeat my question. Can someone tell me one thing or more by did the Igbo land that is remarkable today than the second Niger Bridge that me and you are enjoying today?
Go back to your root. Stop worshiping Jesus. Jesus is a thief. He never exists. Nnamdi Kanu told you that Letter J was founded 400 and something years ago by Italian man. Google it. And it's true. The first ship that European came down with here, kidnap our forefathers, move it to their land. It's called Jesus. Built by John Ark. Google it. JESUS simply means Joint European Slave Union Ship. Google it. It's there in your phone. Ask Google what is the meaning of JESUS. JESUS simply means Joint European Slave Union Ship. People went by your ancestor without remembering Jesus. People went by your forefathers millions. People were built dungeon grave for your people. Your ancestors suffered their life. People were bundle us, keep us in America today. We cannot detect our home. We cannot trace our home. They call us Black America. They call us Black America. How many pure white American citizens will allow a Black American to become his boss? I'm asking you. How many of them? How many pure white people, pure real white Americans, can allow a Black American to be their boss? They call you Black America, Black Africa America. Always they get double name. Black Africa America, Mathias Ezeaku. Double name. Oyibo go answer one name with his father's name. Bush, Stone. Oyibo name fit be Bush, if son name na Stone. That's Oyibo go the prosper. But if African man want to name his own child, prosper. Miracle they push battle for work. Prosper there for wait they know the sell ogiri. Hungry they kill covenant for Ebonyi State. We left our own African name. Nade. Nwankwo abala my second to last born Okonkwo. Ndị mmadụ asị m Okonkwo mba ya cheese tela ha o cheese ni ihe ama mmem ọ bụrụ afa ya wa afọ Igbo. Afọ no ji ekono mamu na ye ji attack poverty. Ina aba nwa gị chigisi ni ihe Fulani nweta nwa gị opuri ya ma nwa nke I'm telling you. Hapụrụ rubbish na mai na aba. Onye China na zafi indigenous name. Onye Israel na indigenous name. Onye Italy na indigenous name. Nnamdi imeba kanjo. Man Italian man in the Vatican City, I'm a Catholic. The answer. In my Vatican City today, my Catholic Catholic today. The Vatican City, my Catholic church. Manufacturing men for baptism. They use that for Iberian baptism. They go use their indigenous name, their native name. Manonia by use America Peter. That the power of that Peter is the name they used to give us during that slavery for easy pronunciation. For easy pronunciation, because before on your chapata chukwu American, or for Jimmy Wachukwu na one I work in America. Yes, Jimmy. Oh, Chichamani Obroke, Jimmy and I talk about not Charebo, Chichamani Obroke. Or say, Chichamani. So, no Chamagona before Otagi, Wachukwu, or Chukwu America, or Nadozi, or Tabile, or Bag Peter. Kediris. Bag John. Bag James, Cynthia. He joined in Kano Kadafa because I never Cynthia. Cynthia. I'm Bella. I'm Dora. I'm Jane. Allah. I'm Dominion. Dominion and push him out on people. Why what are you dominating? So dominating for Egypt. Bible why the Egyptian you see today you shall see no more. But the Igbos are in prison in Egypt. More than 5,000 in the Igbo in Egypt. Exodus 14:14. Go and make that quote that Bible in Egypt. Go in Egypt to quote Exodus 14:14. Get you just you see today. Yeah. Go to Egypt and carry Bible say Egyptian you see today you shall see no more. Exodus chapter 14:14. Eburogi wo go do manama blazer. One woman now you graduate na Facebook they say but did the Bible approve it? Did the Bible so the Bible man approve it? So did the Bible but Bible does not approve it. God didn't approve it. Are you kidding me? So God approves what will happen through Bible. So Bible is what signifies what God approves or not. But people will be your president today and your vice president know they read that Bible. Now who come approve them to be your president? It's even a Muslim, right? Shetima a Muslim, right? Now who come approve two of them to become president? I repeat my question. Should I open phone line? Can I pay phone line? Where's my phone? Now, those who want to call in. Tell me one thing we gain from Ukpal. That
that Buhari, that is bigger than the second Niger Bridge Buhari gave to us. Mobile cannot cover 30 years na Igbo. One was also na demon be ebe na rara na hotel. Ya si a demon ya si ebe aposi amba. Now, I want you to tell me one thing that Umokbai achieved with prayer to help Igbo that is bigger than second Niger Bridge. Buhari gave to us. Who is a Muslim? Buhari that is a Muslim. We have only 3 minutes to go. We are rounding up. Tell me one thing we Igbo achieved from Umokbai through his prayer. The only person that benefited in all those Umokbai prayers is his family and him himself. Only his family. My village, we are contributing 20 million to send to Umokbai's account number. He will receive 20 million in order to come prayer in my village. Now, matter of fact, we 20 million, 100 million. You mean we target 100 million? When we 100 million in Nigeria, you live without Mathias. An average Nigerian person worth 100 million. Gabwesibo motor rotono. Omo yani ne biendo of former before. Hello. Mbedoma. Mbedoma fagi na bisi abomazi. Okay, many ke ba choke igwa ihe God of Umokbai mere ndị Igbo ka ihe Buhari mere ndị Igbo. Only for God of Umokbai mere ndị Igbo ba if o me the BTC for mark Igbo. Okay. Omoro, if challenge by this night to be feeling BTC. Thank you. I don't follow you for long. At least even na mo on one mad na but this is good if na aka. Thank you. Anything if you have some jebel and two. Oh, if you don't know what that in your advice. The way that one do ya metambolo. Thank you. I think what I'm not my other legend number. He said, I don't need one quick if he says, boy, he said, Dalo, couple one name. Hello. Hello. Mbedoma. Dalo. One name, I fucking never see abo. Afam Buike Chuku, and may follow your program. I catch by when I actually jogging. Yeah. If I na joge bokedi ife God of Umokbai no Umokbai mere ndị Igbo ta Igbo niile na benefit kali second Niger Bridge Buhari ruru ndị Igbo. Boy afa. Wala my brother. Nkwe ya that is a chief for my kuchana. And me follow ki wana biko putawa ndị Igbo every watch go fa. Gawani line na nine. Every watch go fa. Program kika na follow up sis. Ekwema ra ora sha. Honestly my brother ndị network. Tell me one thing Umokbai may achieve na Igbo. Ya dey potasi sin Umokbai may achieve here. Keta Umokbai nwere God kwesị ichi maka Umokbai nwere ihe ade maka ihe ka gara ọnụ. Fuel evidence ya ga-eji chete mgbe ejiri Umokbai gbanyere fuel 1000 something. 15 akwa ya. Mention one thing God of Umokbai did for ndị Igbo that is bigger than second Niger Bridge built by Buhari. Hello. That is bigger than second Niger Bridge. Hello. Good evening. Hello, Ezeaku. Fagin ebisi akpọ. Hello, Ezeaku. What volume nke ija watch him? What volume ị na ija watch him? Oh. I'm Christian. Okay. Na aga n'iru anya na gị na-egwu. From Anambra, but more based in Canada. So if I nwe na juna abani abụ kedu ihe God of Umokbai mere ndị Igbo in general anyị na-eme enjoy taa kali second Niger Bridge Buhari ruru ndị Igbo. Nwe ha mere nwe God of ihe important na this life bụ mmadụ ịma ebe o si na ebe ọ na-eje. You know, education, good hospital, good leadership. Because government they are some of the things or they too easy. You know, when you don't have money, you can take loan from the government. Which is the only people who are there to perform miracle for you is your government, the bank, the bank, the law court, and the information trace something. That the bank are there to give you loan. The courts are there to protect you and give you your right from the oppressors. If you want to work in a no Canada where na akpọ no bu na ego konari oje we loan here. Mazi gawanino. Because mazi ye na-ekwu na na-eme amatika mo to go in so no na on my old Facebook account on where fracas so
delete the account. So can't maybe get I think I write for more. Maybe I should say 4 years ago. 4 years ago or 3 years ago, yeah. So one you could see. Thank you. Thank you. I appreciate. Yeah. That one them. Yeah, guys. He said is where number. Dan. When I say Canada, boy. Sini ani de go na Canada. Onye Anambra o. Enwe gbebe nwere Anambra na Canada. Mana Canada ga-ewere ego onye Anambra. Ya je racha mmanụ. Ino ebe na akwa aka gị. Anọrọ m nọ na-enye ego. Agwara m nọ na-enye ego. Ga na bụrụ ego. Dema. Edema. Aka na-enye ego. Onye nwe ha na-ede mma. Agwara m niile na-enye ego. Ị na-enye ego. Ga na bụrụ eziokwu. Edema. Onye nwe ha na-ede mma. Okpoma gị n'isi anyị ọ ga-adịrị anyị mma. Okpoma gị n'isi anyị aka na-enye ego. Okpoma n'isi anyị ọ ga-adịrị anyị mma. Okpoma n'isi m ọ ga-adịrị m mma. Uzie na okpoma n'isi anyị ọ ga-adịrị anyị mma. Okpoma gị n'isi anyị aka na-enye ego. Okpoma n'isi anyị ọ ga-adịrị anyị mma. Okpoma n'isi m ọ ga-adịrị anyị mma. Ahụ m amara m Jesus. Ahụ m amara m Jesus. Aka na-enye ego Jesus. Aka na-enye akụ na ụba. Aka na-enye ego Jesus. Power. Aka na-enye ego Jesus. Gọọmenti na-enye ego na Canada. Mana Jesus na-enye ego na Nigeria. Onye direri na Nigeria. Onye atara na Nigeria. Gọọmenti na-enye ego na UK. Jesus na-enye ego na Nigeria. Gọọmenti na-enye ego na Germany. Mana Jesus na-enye ego na Nigeria. Atawo ya. Ifeoma nwanne. Chidimma nwanne. Ndubisi atawo ya. Onye Igbo na-eje ụka ndị Yoruba. Onye Igbo na-eje ụka ndị Yoruba. Ọrụ chọrụ na kọmpini nke okeke. Oje na chọọchị onye Yoruba kpọta itio. Onye direre onye atalata. Onye Igbo na-eje chọọchị onye Yoruba. Ịrụta n'ego na kọmpini Okafọ. Ije na nke Adibo ya eje kpọta itio. Ịrụta ego na nke Ifeoma nwanne m. Ije na nke Oyedekpo je kpọta itio. Eriwo ya. Onye Igbo na-eri busikiti si na ahụ Jizọs. Akpọji Igbo wee na-eri kọmilion. Achịcha busikiti emere n'azụ ụlọ. Isi na-ahụ n'ọbara nke Jizọs. Onye Igbo mebe ọnụ atinye achịcha n'ọnụ. Ọ sị na ọ narawa ahụ n'ọbara Jizọs. Onye mkpụrụ mmiri. Onye mkpụrụ mmiri. Onye mkpụrụ mmiri. Onye Igbo onye mkpụrụ mmiri.